Igbo ọma na-ege ntị, Igbo bụ Igbo, Igbo njem ọnụ, Igbo na-emepe obodo, Igbo na-azụ mba. Ụtụtụ ọma nọ, ụtụtụ ọma, ọ bụ emume ụtụtụ ọma ka ji wee na-abịa n'ụlọ n'isi mbido TV. N'ezie, obi dị m n'ọṅụ, obi dị m ụtọ n'ụbọchị taa, na-anabata n'ime sitting room gị, na-anabata n'ime usekwu gị, na-anabata n'ime ọfịs gị, na-anabata m ebe ọbụla ị nọ. Ana m asị gị ya dịrị gị mma. Aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeoma Odukwe, Ada Jizọs 1 n'isi mbido TV ayadịrị bụ. Ndịda ama niile na-asị katkist. Mana asị na anaghị akwụ ofu ebe enene mmụọ, enene ebe a ka ife wee dị mma. Mana o nwere nnọọ ofu maazị kara aka kajara akaja mụ na ya nọ na studio n'ụtụtụ, mụ na ya gaji omegiri wee konye egwu n'akpụkpọ o wee pụta ife. Biko achọrọ m ka o were aka wee kọgbuo onwe ya. Cha Igbo mma mmanụ, Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo kwezuonụ. Biko nke onye chiri ya zelu. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Obi dịkwara m ụtọ mgbe nwanne m nwaanyị kpọrọ m sị m bịa nọnyere m na ụtụtụ ọma taa. M sị ya ngwa ana ihe gbasara ụtụtụ na-adị m mma n'ahụ. Ya bụrụ ebe eji nnọọ isiokwu gbara ọkpụrụkpụ ọkụ nọ chere ka ọ họtuo ihe anyị si kwasara. Ị gaghị ekweta ihe na-emenụ. Mana obi dị m ụtọ, ana m anabata gị n'ụzọ pụrụ iche. Ngwa anyanwụ ụtụtụ unu afụkwa ka o si enwu ka ọnwa. Daalụ nwanne m bụ Chidiebere Ụgbọaja. Daalụ Igbo ọma na-ege ntị Igbo anyị ji eme ọnụ. Ịma na dịka o bidobu ịtọpepụnya azụ wee na-asị n'isiokwu anyị nwetara bụ isiokwu gbara ọkpụrụkpụ na-apụ ọkụ nke na-asị ịgba alụkwaghị n'etiti ụmụ ọgbara ọfụ kịta. Ị na-anya n'ife onyonyo ị ga-afụ nọ different social media ka ha na-agafe n'onyonyo gị. Biko anyị na ebe ọbụla ị nọ ka isole anyị na social media platforms anyị ọ bụgo na Facebook, ọ bụ na Instagram, ịchọkwana ka ị nweta ya na YouTube. Ịtaịpụra na isi mbido TV anyị agba ka gịnị ka anyị agba ka efife ka isola anyị ome gịnị wee na-aṅụli wee na-eso anyị n'ihe anyị na-eme. Ya nweta taa isiokwu na-asị divorce among our youth, our young ones. Ọ bụ na atapie n'onu ndị ma ka esi edozi okwu, mana nke a bụ onu ndị iti. Ọ na-asị ịgba alụkwaghị n'etiti ụmụ ọgbalụ ọfụlụ. Ha ga-ekwutara bụ kedu ihe na-ebute elu, kedu ihe ọ na-ebute n'ezinụlọ, kedu ihe bụ dị ịgba alụkwaghị n'etiti nwoke na nwaanyị, kedu ịghọta na nwoke na nwaanyị nụrụ di na nwunye mgbe ha na-ebido ọ na-atọ asị na afụrụ gị n'anya, afụrụ gị na nnụkọta ezi ọsị isi ebe a pụọ egbuo gị. Biko Chidiebere Ụgbọaja tụnye okwu ọnụ. Enwere egwu bata m n'isi mgbe ị na-ekwu ife a. Ebidozie ọ na-atọ darling, ebidozie ọ na-afịọ sweetie of Wamadi Flavor gụrụ ya bụ egwu. Ebidozie ọ na-asọ onye darling sweetie. Ọ magbukwara onwe ya, mana ịma na ihe ọ bụghị naanị darling akpọrọ na mbụ. Ọ bụ ana m agwa ndị na-akwado ịnụ anụ sị ha biko gbakwa mbọ fụ na darling na-alụ n'obi, orukwere gị n'obi ka ọ bụ n'ọnụ enu. Ọ bụ etu a ka ọ dị. Ọtụtụ ihe dị iche iche ga na-ebute alụkwaghị m, ma nke ndị nwoke na-agba nwaanyị ma nke nwaanyị gbara. Ụmụ nwaanyị bụzi ndị ka agbazi alụkwaghị m ugbu a kịta. Jidekwa ya ebe a, ife nchọ ka ijide ya ebe a n'ihi na okwu a bara o juru ejeme gịnị bara ka anyị ji ezumike kpụrụ ya n'ọnụ. Ọ bụrụ na anyị chigatazie iwe wee tinwazie nye akụ oyibo gịnị nsogbe. Igbo bụ Igbo ọma na-ege ntị, ịma na asị m anya jide okwu ahụ ka o ji na ọ bụrụ na anyị chigata azụ ka o wee tigbuo anya akụ oyibo nsogbe. Mana chelekwana ụlọ kịta ka ị na-abata iweke na-asị isi mbido TV ebidogo ụtụtụ ọma nọ. Nwee ndidi, ọ bara ife funarụrụ gị. Biko buru ukwu gị ma gịnị nye oche nkwana onye ị ga-akpọ ka ọ bịa soro wee ihe a na-ekwu n'ụbọchị. Biko kpọọ ya nkwana ife dị ka akị na ụkwa ị ga-eji wee na-eme gị na-akpara ọbụbọ iwere defu n'elu tebụl ka o wee na-eme gị oroma nkịrịsị nkịrịsị ga-edowe n'elu otu kibugo debie ka iwe gịnị na-akpara ụbọrọ. Ihe isi ụkwa anyị na-ekwu maka ịtatapụ ọ gịnị butedulu mgbasa ịgba alụkwaghị n'etiti ụmụ ọgbara ọfụ. Ọnya ka anyị na-etinye ọnụ ụbọchị taa, ma lụtakwa na isi mbido TV bụ ebe ebidoro na bụ ebe a na-eme ihe dị iche iche na-azụ gị arụ. Ọ bụrụ sọsọ isiokwu,
nkwara ụdị ife dị iche iche anyị ga na-ewetara gị ga-eme gịnị ga na-edozi arụ na-edozi ezinụlọ na-edozi obodo Chidebere Ogbuaja dịka ị na-ekwu bifo anyị wee jee ezumike biko ị na-ekwu ihe na-ebute alụkwaghịm na ndị na-asị dali honi biko garịkwa n'iru. ọtụtụ ihe dị iche iche nne echetara m mgbe ọ bụ nne anyị na nna anyị ọ ga-ahịa ahụ ịnụ na nwoke na nwaanyị nwere mgbasa mana nke ugbu a bụzi alụ taa ka anyị lụbatara nwanne echi ọ dịkwa gị mma nna ikwu biko sikwe nnọọ isi ụzọ agabalụ pack yourself well somewhere ọtụtụ ihe dị iche iche na-ebute mana ka m kpọọ okwu aha kpọmkwem ihe mbụ na-adị m ka ya na-ebutekarị ụdị ọnọdụ a bụ ego oyibo ma nke oyibo ma nke igwe ma nke Naijiria ego ụdị dị anya ịma na ife siri ike kịta dịka ndị agbata obi ndị Anambra si asụ mana ihe adịchaghị mma ya bụ ihe adịghị mma nakwa na-ebute ụfọdụ mgbe anaghị nwoke na nwaanyị aga nghọtahie tụmadị ebe ụmụ nwaanyị nọ ụfọdụ ụmụ nwaanyị amazighị ka esi enwe ndidi were si nwoke a biko etu ọ dị taa ọ bụghị etu ọ ga-adị echi onye ma ọ mata ọma echi ma nwekwa enu ndidi a na-enwe ndidi ahụ alaala ego bụ ihe mbụ mana ihe isi ike ụfọdụ ụmụ nwaanyị ga-asị gị atakwala m ụta ihe osigbuola onwe ya n'ike mana ego so na ihe mbụ na-ebute. Daalụ nwanne m nwoke ụmụ Igbo na-ege ntị kwụnụ na anụ ihe a na-ekwu na ihe na-ebute ụmụ ihe anụnwa o kwuo na maka gịnị ego na-ebute n'ezinụlọ ọ bụrụ na ife adịghị ka ọ dị na mbụ mana ana m ajụ biko mgbe mmadụ chọrọ ịnụ nwoke gị bụ nwoke chọrọ ịnụ nwaanyị gị bụ nwaanyị chọrọ ịnụ di ego ka ị na-anụ di ị na-ebube ego ụzọ wee na-anụ di ị na-ebube ego ụzọ wee na-anụ nwaanyị ịmakwana ibube ego ụzọ ego adịghị eme gịnị agbake ihe ọzọ metụkwala aka ebe ahụ na-enwero nghọta achọrọ biko ka ị kọwatụlụ ime Igbo na-ege ntị ma imetụla aka enweghị nghọta n'etiti nwoke na nwaanyị. Nke mbụ bụ na ndị ọgbara ọhụrụ ọbụla ejuru ugbu a sị ya ị na-ebube ego ụzọ ka m na-achị n'ego ọ ga-asị gị ana m ebube ego ụzọ maka ego ọ bụrụ na ego adịghị enweghị ego ịfụnanya adịghị ka nghọta ha ugbu a mana ya bụ nghọta mgbe anyị ga-ekwu maka effects ma ọ bụ ihe ọ na-ebute nghọta ahụ abụghị ezi nghọta mana ọzọ dị ka ibie anyị lụtụrụ aka bụ gịnị bụ kedu ka isi kwu ya na nwoke na nwaanyị enwere nghọta understanding nghọta n'ihi na ya bụ nghọta dị nnukwu mkpa maka na a sị na ihe mere n'ụlọ nke butere mgbasa enweghị ihe ọ bụ n'ụlọ nke ọzọ ịhụna ya nke bụ na ọ dị mkpa ịma na oge ugbu a tụmadị ndị ọgbara ọhụrụ a o nwekweghị ndị na-abịa mee nke ahụ bekee na-akpọ courtship ya bụ ime gịnị nwoke na nwaanyị mara onwe ha tupu anụọ di na nwunye metụ enyi metụ obere enyi wee ị ga-agbanụ ka onye nọ mmadụ nso na anụ isi ezie ọ gị ịnọkete mmadụ nso iwee mara ka ọ dị mara ụdị onye o nwere obere nwa m fụrụ ebe m jere n'akụkụ Owerri ndị papi ya kpọrọ m sị m nekwe mmanya oge ndị bịara ịlụ Ogechi butere n'Ogechi ka mmanya nke ise ha na-ebute nke ise yes ofu nwaanyị obere nwa Ogechi na-agba sọsọ nsị ha ga-akpọrọ m ya sị papi ya nye m mmanya ahụ ka m ṅụọ ọ sị na Ogechi sikwa ha aṅụ na nsị a nye m ofu bọtụlụ ka m ṅụọ onye m ofu olulo ndunyezie si ga-akpọ Ogechi wee si Ogechi kedu ihe isi ọ dịkwa gị mma kọrọ kedu ihe were asị na nke ahụ nke ise ọ sị hafụ m achọ m ịlụ so what is the problem gaanụ ka ị mata onye uche niile bụ o nweghị ihe ọzọ ọ na-eche na-abụghị ụjọ niile dị n'alụmdi na nwunye maka na ọnụgo akụkọ dị iche iche gbasa papi ya na mama ya gbasara so mgbasa ahụ bụ ihe dị ya n'obi si ya nne ọ bụghị iwu na ọ ga-adị otu ahụ gagodi ka ịmata onye abụ ọkwa obi na Port Harcourt asị ngwa kpọọ ya n'ekwentị si ya na ị na-abịa iruo alọtakwala echi ị ga-anọ otu izu ụka ọkwa onye na-akwado ịlụ gị iruo oge a mara ebe obi mara ụdị ndụ ọ na-ebi mara efu ndị ọyị ya
fụkwa ndị dị iche iche ịhụla ọkpọrọ gị gaa ebe dị iche iche gị hụ ka ndụ tete gị na ya etete ụra ihe a bụ ihe forever ma ọ bụrụ ndị bekee ọ bụghị ihe a na-eme ọ bụghị enyi nwaanyị na enyi nwoke ịhụla ya so ọ dị mkpa na ụmụ nwaanyị na ụmụ nwoke ndị na-akwado ịba na n'ụdị ihe dị na nwunye a ga-ama nke mbụ ana m anụ enyi m ọyị m ịhụla ya ya bụ nghọta ahụ ga-adịrịrị ya nwoke ga-aghọtarịrị nwaanyị ka ị wee nwee ike ịnị nwụrụ nwaanyị ahụ ihe nwaanyị ga-aghọtakwa nwoke maka ụmụ nwoke adịkwaghị mfe ibi ka ị mara ma nwoke ị ga-anị nwụrụ ihe ọ bụrụ na ị gaghị anị nwụrụ ya ihe ịdị mbụ hapụ ya ịhụna mana ọtụtụ ihe dị iche iche na-ebute mgbasa tiri nke na-enweghị isi ị gaghị ekweta na ihe dịka azịza ịlụrụ nwaanyị nwunye gị ọbịara ya kpọdo azịza ọnụ n'ala kemgbe nne na nna nke gị ji gboo unu na-atụgharị ịnụtazie nwaanyị na-akpọdo ya ọnụ n'ala ọ bụrụzie nsogbu o nwere nke nnukwu asị na ihe eji asa eze nke a na-akpọ toothpaste nọ na-abụ na befa na etu ha si eme abịa ebido n'ike ya pigide wee ruo n'ọnụ ya ọ nụtazie nwaanyị osi n'ugbo pịa ya wee pịa ya ọ bụrụkwa nsogbu nya mere ha mere gịnị mere mgbake n'ụbọchị tata so dịka ikwu na o nwere ike ife metara mgbake n'ezinụlọ a nwere ike bụrụ nke ga-eme gịnị ga-enweta mgbanwe n'ezinụlọ n'ihe dị na ya a sị na onye kpaa atụrụ ọ mara ka o si eme gịnị ka o si ebe ọ mara ka o si ebe nke ọzọ dịkwa ibe bụ na ịma na mgbe ụfọdụ n'anya fụ na mgbake anụma o nwere ike nwaanyị ewepụtago obi na ha ga-ebi nwoke ewepụta obi na ha ga-ebi mana ezinụlọ abịa chile anya tinye na ọgbakọ alụmdi nwoke na nwaanyị anụma ọkwa ịma na difedo otu anọ na-eme stedi ịmakwa na o nwere enyi m nwoke mama ya onye enyi m nwoke na-anụ nwanne nwunye m mama nke nwoke wee bịa na be ha na Lagos nsị gị nne ọ pụọ na-ekwupesi m ite na-achọzi gịnị ka ọ malụ anụ one ha ji wee si nri kedu ọ bụkwa ihe eji ọnụ akọ nwunye ya si ya nwunye nwa ya mama gịnị ka ị na-ekwupe n'ime ite ya ka ya mara na a na-emefusicha ego nwa ya niile ya ifu gị ọ na-etinye anya n'ihe agbasara ya gwanụ m ọnụkwana dị nke nụchasị ahụ ọ bụzi were anya na-etili na nwaanyị bibe dị ụdị fedo ụtọ na-ebute gịnị mgbake n'ezinụlọ na-ebute anụkwaghị m n'ezinụlọ nwere ike nwatakịrị na-afụ elezi akwam nwere ndị nke m akwam nwere nna nke m akwam nwere ebe m bi o nwere ka ọ bụrụ mmadụ che na-anagide nke nnagide nkwukịta na-ewetakwa m ntụziaka ọzọ na-enwe ndị na-enwero nnagide nke a na-akpọ tolerance. Yes, ka bụ eziokwu dịka ihe a na-akpọ ya n'Igbo maka ọ dịkwaghị mfe inwe tolerance ị na-anụbata onye bụ nya onye ịmaghị onye ọ bụ onye gị na ya amụkọghị gị na ya n'ofu ebe stranger bekee na-akpọ ya stranger nke bụ na ịma na ndị Igbo si na ọ bụrụ na nwoke ọ bụrụ na dimkpa onye isi erighị arịrị naanị ya ebiri ọ bụrụ na onye isi erighị arịrị naanị ya ebiri ọ gaghị enwe ndị ọ ga-achị nke bụ na mkparị ga-adị okwu na-atụgharị anya ga-adị a sị na okwu danahụ ọnụ anaghị eme ya anaghị atụta ya atụta ọ bụcha nke abụcha ụmụ ihe niile anyị ga-ekwu na ihe mmemme a maka mgbochi nakwa nchekwa na ịgba mbọ hụ na nke ọbụla ọ bụrụ na ị baala abalị ka ị ga-esi eme ka ọ na-agasịrịrị werere maka ihe na-ebute mgbasa a sị na ị nwere ike iji afọ 6 rụọ ụlọ elu ọ naghị ewe karịa otu nkeji iji butuo ya naanị dynamite ị ga-atụkpu n'ime ya gbaa ọdụkwa n'ife gbasara di na nwunye ị nwere ike build there for years mana ofu obere ife ofu ebe enweghị nnagide enweghị nnagide omegini akụtuo ya otisi ya in one day mana mgbe ụfọdụ otisi ya ụfọdụ ana ịma na ọ nakwa na-adị izi ọ dịghị mfe onye gị na-ebigoba ofu afọ na-abụ afọ 3 afọ 5 anụkọtara gịnị asị na-eme gịnị na-agbasa biko Chidebere Ogwuaja anatabụ nke a na-asị ọlụ a na-alụ alụ ma chelụkwa ka anyị jee nwe obere ezumike ka anyị jee nnọọ jee zuo ike onye kwere ebe ijere biko ọ bụrụ na akị nụkwa gị agwụgo tinye ọzọ anyị na-echi atọ Igbo dị mma
Igbo njem ọnụ dịka anyị soro ka anyị jee zuo ike anyị echi atago azụ amaka niile ebe a ka na-eche anyị daalụ ana masị gị o daalụ niile kwa na-eme gịnị na-eche anyị ọ ka bụkwa Ada Jizọs Ifeọma Ọdụkwe mụ na Chidebere Ụgbọaja nọkọ ebe a wee mee gịnị wee na-akụnye nkwa iri akpụkpọ ihe a na-ekwu n'ụbọchị tata biko mana ọ bụrụ na ọkịta ka ị na-abata nsogbu adịrị biko ụmụ ife funarụrụ gị biko achọ nke eme gịnị were ukwu gị mee gịnị nye oche ka ị wee nụrụ ife anyị na-ekwu n'ụbọchị tata ife isiokwu anyị na-emetụ aka nata na-asị mgbake maọbụ anụkwaghị m na-adị n'etiti ụmụ ọgbalụ ọfụrụ ife anyị anara afụ bụ mbụ na mgbe nne nna anyị ha na ndị nna nna anyị ha na-anụ di na nwunye anyị anara afụ ya ma kịta gịnị ọ dịzi gịnị ebe niile ọ dị ka mmiri a na-aṅụzi aṅụ eziokwu ọ dị too much ka mmiri a na-aṅụ aṅụ anyị wee na-asị ka anyị tinye biko na ihe abụrụ ife eji mara ụmụ Igbo biko abụrụ omume eji wee ma gịnị mara anyị bụ ụmụ Igbo anyị wee tụọ na-asị kedu ihe na-ebute dịka ọ bụrụ na ọkịta ka ị na-abata dịka nwanne anyị nwoke Chidebe Ụgbọaja tụzasị na ihe na-ebute mgbe ụfọdụ enwere understanding na ihe na-ebutekwa ya bụ ego maọbụ ndị na-enwero nke na-akpọ tolerance ihe enwe ndidi maọbụ patience inwere ndidi maọbụ ịmakwaghị onye gịnị onye ị na-anụ dịka bifo anyị ejewe ezumike mana ụmụnne mkpọmkpọ ajụ nchọka njue kịta dịka ibe mara iwe ibo ndị na-eme ihe ejije ịnanya na nnọọ n'obodo anyị abụ n'etiti ụmụ Igbo ya fụka ndị na-eme ihe ejije anụmanụ n'ebe ori nnọọ ndị a na-akpọ celebrity nke ahụ bụ eziokwu gịnị kpatara na ụdị ife dị otu a mgbake na-afụkarị n'etiti ha mgbe ọbụla anụ tata expend millions wee gịnị wee gbaa agbamakwụkwọ echi na-asị gị anụkwaghị gịnị kpatara ọ dị mma nke mbụ dị mkpa na ekwuru mana isiokwu anyị na-ekwu abụghị ihe kwesịrị ikwu na otu mmemme ọ bụ ihe ọ bụ ka ihe karịrị akarị enwere ọtụtụ ihe kpatara ihe ji eme ịghọta na o nwere ndị bụ na ọ bụrụ gị na ha anọkọghị onwe ha na ha amakọghị onwe ha matee onwe ha aka o nwere ndị bụ na anụ di na nwunye for the wrong reasons onweghị onye na-anụ maka ịhụnanya a na-anụ ka anyị nụọ na oge ruo na ịnụ di ma ọ na ibe m anụchana ma ọ na onye a nwere ego ma ọ na nna ya bụ eze ma ọ na nwere ofu akụkọ nchọka nkọọlụ gị ihe igwe ga metụtara bụ n'ofu nwatakịrị anụmanụ ma mgbe ọ na-etonite ọnụ mebi ofere ka afọ 17 mgbe afọ 18 mana nnọọ mmadụ ezigbo mma nne na nna ewesị na-afụgo onye nwere ego na-agame gịnị ga-anụ ya nwatakịrị wesị onye na-eruwe nne na nna ya anụ isi wee jebenụ mana tupu nwaanyị ọnụchana di ya wee baa ihe nke a na-akpọ mahadum university o weluzie ebe a wee fụ nnọọ fụ ụmụaka ibe enu ndị dị otu ọgbọ ya ha ncha niile ka nọ ịmago abalị otu anụ gbara nkụ na-enwere aṅụrị ihe owosi nne na nna ya na ya anụzikwa ọkụta ka esi wee mee gịnị gbaa anụkwaghị m anụ di na nwunye nke anụ ọ na-eme nne mana dịka ajụjụ ị jụrụ gbasara ndị na-eme ihe ejije ọ bụghị naanị ndị na-eme ihe ejije bụ ndị na-agba alụkwaghị m ndị dibịa bekee na-agba alụkwaghị m ndị ọkaikpe na-agba alụkwaghị m ndị nkụzi na-agba alụkwaghị m ihe eji ekwu maka nke ndị ejije bụ na ha bụ ndị na-eme ihe ejije ndị a na-anụ aha ha kuo ume onye ọbụla anụ ha zụọ akpụkpọ ụkwụ ọfụrụ onye ọbụla anụ maka ya ha mee isi staịlụ ọzọ onye ọbụla amara n'ihi na ha bụ ndị na-eme ihe ejije ha bụ ndị bụ na ha gafee asị na o nwere ndị gafere ọ bụghị na o nwere ihe mere mana kama ka ọ dị na ị ga-asị kene na ọ dịkwa ka ọkatụ njọ n'etiti ndị na-eme ihe ejije nke bụ na ihe ọbụla ha mere ndị a na-eme ihe ejije onye ọbụla na-anụ nnọọ maka ya mana ọ na-akatụ njọ na nke ha n'ihi na ha bụ ndị na-eme ihe ejije makwa na o tebeghị aka ebidoro mewe ihe ejije n'ala anyị ihe ejije bụ ihe ndị ọcha mewere kemgbe 1909 wee ma ndị maka ihe ejije na ọ gụnyere onye ọbụla ọ gụnyere ma ndị lụrụ di ma ndị okenye ma ndị ụmụaka ma ndị ntorobịa nke bụ na ọ bụkwaghị na ihe ejije bụ ọrụ ka ọ bụ etu mmadụ si arụ ọrụ n'ụlọ ọrụ ma ọ bụ ka mmadụ si eje akwụkwọ ma ọ na-eje afịa inwe shedi ndị ejije nwere na-arụ ya dịka ọrụ ha bụkwa na ọrụ bụ na ọ bụ ihe a gwara gị ka ị ga-eme ndị ụfọ agwa gị na ị ga-esusu ọnụ na o nwere nwoke ị ga-esusu ọnụ ị ga-esusu ọlụ gị ka ọ bụ ifugo
ndị ụfọ asị gị na a ga-anọkwa ebe a na-ese ihe onyonyo ihe ejije ahụ na a ga-anọ ya otu ọnwa maọbụ ọnwa abụọ. Ndị ọcha nwechara mgbe ha na-anọ ọnwa isii n'ebe ahụ ebe a na-eme ka o wee metie ọfụma. Mana ọ bụghị omenala anyị. Nwoke nụrụ nwaanyị tụmadị ndị Igbo ihe ọ chọrọ nwaanyị ọ nụtaghị nwaanyị ka ọ nọrọ na ọ chọrọ ofe onugbo. Nwoke chọrọ ọ lọta kpọọ bịa Idris ọpụta ọ chọghị onye ọ ga-abụ ọkpọ asị na o jele ihe ejije na o jere go Asaba na ọkwa titi ruo ọnwa ọzọ mba aha eme ya eme na ọ ya na ndị a niile na ma ndị mere isi ha rasta na ọfụ ya akwa na-edene n'ihe ejije ahụ ebe o jidie na ya amakụọ mba ihe ọnwụnye ya bụ ihe asị na anaghị eme ifugie so na ọ so na ihe na-akpati ya. O nwere ife nchọ ka njọ so ife na-ekwukịta na their life nke a na-akpọ make believe. Ihe niile anyị na-afụ ebe abụrụkwa nke ome gịnị ka ọ dị mana keluzi kpatalụ ị na-asịzi m na onye nụrụ di nwoke nụrụ di ma nwaanyị nụrụ di na o kwesịrị ịba ife ejije ọ na o kwesịrị ime ife dị otu a. Ọ ga-agba mbọ ihe mbụ ọ ga-emewe ịgba mbọ hụ na nwoke maọbụ nwaanyị ọbụla ọ na-anụ bụ onye ga-aghọta ụdị ọrụ ọ na-alụ mara na nekwe ihe abụ ọrụ nwunye maọbụ ọrụ die o were ntụkwasị obi sorie n'ihi na akwụkwọ nsọ si na ebe ịhụnanya dị na-enwekweghị anaghị eme ihu anwụrụ nwa. There's no jealousy. Love is not jealous dịka bekee si ekwu. Ọ ife dị na ya so na ihu o nwekwara ụfọdụ ndị na-eme ihe ejije na-alụ di na nwunye kemgbe afọ ihe karịrị afọ 20 maọbụ 3 ọ bụ ya anyị nwere Joke Silva na die Olu Jacobs anyị nwekwara Ọmọtala Jalade nke anyị bụ Chioma Chukwuka ndị ọfụrụ maọbụ Dakore na die ka nọkwa. Ọ bụ ndị ghọtara onwe ha bụkwa ndị mma na ihe ejije bụ ejije nke nọ n'ụlọ bụ nke nọ n'ụlọ ọ bụghị enweghị ihe ọ bụghị ihe eji Igbo n'onwe ndị na-abụ ịmana ihe ejije anụnwa ụfọdụ mgbe ụfọdụ ife a na-akpọ fame ma aka ihe a na-akpọ dị atụgharị ya n'ọnụ ndị Igbo anyị ịma mmadụ onye ama ịma gị n'oke ọra ịmana onwe ndị ọ na-aba n'obolo mana ọ bazie gị n'obolo onye amasị na ya bụ nwaanyị na okenọlụ nwere nwaanyị nwere okenọlụ ya nwoke abụrụkwa maka nwaanyị ka anyị na-ekwu sọsọ nwaanyị ka anyị na-ekwu ma nwoke ma gịnị ma nwaanyị nwere oke ọlụ ya nwoke ma gịnị o nwere okenọlụ ya. Ana m asịkwa n'uche nke m na-asị na nwoke ịmata okenọlụ ya n'ezinụlọ nwaanyị amata okenọlụ ya n'ezinụlọ. Ị na-eme ihe ejije ị na-eme biznes ị na-alụ ọlụ ị na-alụ na bank na ihe dị mkpa dịka nwanne anyị nwoke kwuru sị ka nwoke onye ọbụla mee gịnị mata ihe bụ ọnọdụ ya na gịnị n'ezinụlọ n'ihi na ịmata ọnọdụ gị dịka nwaanyị ma ị na-eme ihe ejije ijecha ihe ejije mee gịnị ịsọpụrụ di gị ịbata n'ụlọ ị na-eme biznes ijechakwa ịlụcha ọrụ ịbata mana okenọlụ gị ma gịnị ịnekọta di gị na ụmụaka gị ịnekọta ha ị na-alụ na bank ị mara ka isi alụ ọrụ ka ị ma gịnị nekọta ezinụlọ gị mata na onye ọbụla nke ị na-anụ ka ọ bụrụ onye na-fụlụ ihe ị na-eme gịnị n'anya na-akwado gị ọ ya ga na-akwado gị ọ bụghị ya ọ gaghị na-anapụ gị anapụ ọ ga na-akwado gị akwado ma ọ bụrụ nke gị nke bụ na ọ dị mkpa. Ọzọ bụ dịka ibie bụ na ndị a na-eme ihe ejije ọ bụghị ihu nwoke taa echi ọ sị gị na ya ga-alụ gị makpụ ị na-alụ di ọ bụghị ka ị ga-ache si ya chere biko cherenụ ka ịma ihe ịmara ụdị onye mbụ maka o nwere ụmụ nwoke ya afụ nwaanyị bịa nụrụ ya na ha afụ nwaanyị na-eme dị soshal bekee na-akpọ ya nwaanyị dị soshal ozugbo ọ na-anụ nwaanyị ahụ ọ chọghịzi ka o kpee onye ọbụla n'aka ọ chọghị ka ọ makụọ onye ọbụla ọ chọghị ka o kelee onye ọbụla ọ bịawa ihe ọ hụrụ n'anya n'ebe nwaanyị ahụ nọ ọkwa ihe mbụ ihe ọ hụrụ wee hụ nwaanyị ahụ n'anya unu nwoke dị very jealous nwoke jide nụrụ nwaanyị mgbe ị na-anụ ya ọ na-eje ọlụ na-eme ihe ejije na-eje afịa okekwacha ojewe afịa okekwacha oje afịa jichapụta ịnụbatazi ya n'ụlọ isi anyị nwere ebe o jere ma cherekwa gbaa ji m ebe ahụ anyị na-echighata azụ ọ bụ na anyị chighata azụ Igbo ọma na-ege ntị anyị si ka anyị jezu ike ama nne nnọkwa ebe a na-echere anyị daalụ o ka iji nọ wee nọrụ na-eche anyị wee chighata azụ udo dịrị gị isiokwu anyị nọ na-atapịa nnọọ na ọ bụ na ọkịta ka ị na-abata nsogbu adịrị ife efunarala gị
ọ ka bụkwa ụtụtụ ọma nọ n'isi mbido TV ka anyị wee na-abatara gị wee na-abatara gị onye mụ na ya nọkwa wee na-akụnye ekwe na bụ Chidebere Ụgbaja ife anyị ekwu maka n'ụbọchị taa bụ nnọọ mgbake n'etiti ụmụ ọgbara ọfụ ịnanya fụ na ọ dị ọtụtụ anyị emetụzigo n'aka ụdị ife dị iche iche kama ihe anyị chọ ka anyị kwuo na kịta bụ kedu ka a ga-esi wee mee gịnị wee kwanye okwu onye ukwu ka gasị wee kwe ka gasị wee kwe anyị kwụchakwasị nke nkwado ihe ọzọ anyị ga-ewetara unu ga-eme gịnị gị ịma na isi mbido bụ ebe ihe niile ihe na-akpọtụ nkwado ihe ọzọ a na-akpọ car maintenance tips biko enkwere ebe ijere chela anyị na-echeta so biko ya na-ekwere ka ga-esi wee kwuo onye ukwu gbalụ gbasara mgbake n'etiti di na nwunye biko ọ dị mma ọ bụrụ na ukwu awabeghị gị ịma na nke gị ka mfe ịma na ị ka na-abata ndị na-akwado ọ na-aka mma ịdụ ndụmọdụ inye ndụmọdụ nye ndị na-alụbeghị alụ biko tupu ị lụọ ka ngara ịnara okwu n'ọnụ ọkwa eziokwu na o nwere ndị ka na-abata biko ka ha wee maka ka e wee gbachie nya bụ nsogbu agbachie ka ọ ghara imetụ ha exactly dịka bekee si ekwu biko ọ bụrụ na ịzọ ibe ga-azọ kene Chineke gbaa mbọ hụ na ị were Chineke tinye n'ihu ihe ọbụla gbasara alụmdi na nwunye ọ bụ ya bụ onye isi ọ bụ ya dere ya bụ akwụkwọ ọ ya bụ onye kpọtara di na nwunye mbụ nke ahụ bụ nke otu nke mbụ ọzọ dịka ibie bụ gbaa mbọ hụ na onye ị na-alụ bụ ọyị gị nwoke maọbụ ọyị gị nwaanyị bekee na-akpọ ya best friend alụ na onye ọbụla maka na nna ya nwere ego ma ọ bụ maka na ọ maka na ọ na-agba ụgbọala na-agba ụgbọelu nwee ma ụgbọ mmiri nwee elu ma ala bụrụ nwa eze my daddy wee eze adị onye ọsọ ọ bụghị ihe ekwe alụ nwaanyị di na nwunye bụ onye gị na-achọdịghị m ikwute maka ịhụnanya onye ịlaikiri asị m laiki asịghị m lọv onye ịlaikiri ga-abụ ile ya anya n'ihu ihe ọ sọrọ ya mee gị onye ha alaghị anya ka nwa bụ usu ịgbaghara ya chefuo ihe niile nke alụ ife ikwupụta chemụta achọ m ịnapụ okwu n'ọnụ ife ikwupụta alụtala m ife nwere ebe anyị jere alụmdi na nwunye onye wee na-asị na alụmdi na nwunye wu between two forgivers yes ọ bụ na ọ bụ na onye a nwee mgbaghara inwe mgbaghara megịnị ọ na-eme gịnị ọ na-aga siriri were n'ihi na o nweghị onye na-enweghị ntụpọ onye ọbụla bụcha ntụpọ onye ya na ntụpọ gị ga-anọdị na onye ga-ebuli ntụpọ nke gị ọ bụ ya bụ na ị nwere ihe ọma n'ime oriri ndị nwe akpọrọ ndị ụmụ Chineke anyị nwere ihe ọma anyị dị lọki nke ahụ bụ ya nke ọ dị mkpa biko ọ bụrụ na ịlụbeghị di lụbeghị nwaanyị gbaa mbọ gee ntị gbaa mbọ hụ na ị getiri right ọ bụrụkwanụ na ịbaala ukwu awala gị ọ dị mma ọ tụrụ kpuku mana ọ kwafubeghị biko ị mara na ị ga-atụgharịkwa o nwere ihe a na-akpọ prodigal son gakọtara sị mba ya na-agafe ụzọ ka ya tụgharịa laghachi azụ bịa nwee hụwa isi a sị na alụmdi na nwunye bụ ụlọ akwụkwọ ọ bụ ụlọ akwụkwọ a na-ebu ụzọ nye gị certificate tupu ibido na ụlọ akwụkwọ wụ ijecha mahadum enyezie gị certificate mana nke alụmdi na nwunye wu ịbụrụ ụzọ enyegodo gị certificate nye gị asambodo ịbịa bidozie akwụkwọ biko ọ nwebeghị ihe mebiri emebi onye ọbụla eruwe isi wetuo obi ya na bekee na-akpọ ya humility ọ bụghị naanị nwaanyị ma nwoke can be humble ịhụwe isi nwunye gị ngwa anyị alụọla na-alụọ kere ihe anyị ga-atụfu onwe anyị atụfu mba ọ dịka onye mụtara nwa na-eme isi ike ị gaghị atụfu ya atụfu ilekwuo n'anya ịhụ na Adam nwa maka ndị bụ ndị nke Chineke ụmụ Igbo anyị niile bụcha ndị Chineke Kristian ọkwa ọ bụrụ ka taa makwa mbụrụ Adam ka taa enwere m ike ọ na m ama ivụla were ụlọ gbachie ya ntị biko ya gbaa Chineke si anyị pụọ anyị kwapụziere ya o ruo wee ebe anyị arụzi ya sị m ya ngwa sikwe nnọọ ụzọ a ka nsị nke a biko ya be na oni mere eme mana gịnị ka Adam mee aka etu a ivuti ọkpọrọkwa ya jere
maka gịnị ọ ga-arapụ ya gojere onwe mana ịfụnanya ma ihe a na-eme anyị ọ ga-ahapụ anyị ịfụnanya nke a ghara ijekwa ebe a n'ịfụnanya biko ụmụ Igbo biko ka anyị fụ n'onwe anyị n'anya ka anyị fụ n'onwe anyị n'anya biko ka anyị nwee nnagide n'ihi na aka ekpe kwa aka na aka na-eme gịnị akwa aka ekpe ọkpọrọ nya bụ ezinụlọ ọkpọrọ nya bụ di na nwunye nya bụkwa na gịnị a na-atọ ịma ebe ife ụfọdụ na-asị na ha na-ebi ndị a na-ebi ọfụna nwaanyị ji ọgwụ jide nwoke ma nwoke ji ọgwụ jide nwaanyị ọkwa asị mgbe ụfọdụ ọ bụrụ eziokwu ọ bụrụ ọgwụ ọ bụ na nwoke ghọtara gịnị nwunye ghọta gịnị di ya ha nwee nghọta na ezinụlọ ha wee na-ebi n'udo n'ezie fanya dịka sị na ha ji ọgwụ na nwaanyị ji ọgwụ o nwere ọgwụ ojii n'ihi na ịmalụ nwoke otu a Chidebere Ogbuaja dị ịmalụ onwe nwaanyị nwaada o debere n'ụlọ ọ bụrụ na nwaada amara ka o si apị bọtụn Chidebere mmalụ mgbe ọ ga-eji wee gwa ya okwu mmalụ otu ọ ga-esi mee gịnị wee gwa ya okwu mmalụ ụdị nne na-alaik ọkwa eziokwu mmalụ ụdị ọ na-alaik siele ya asatụ wen deal siele mgbe o kwesịrị mee gịnị ise nye nsọpụrụ zuru ya nụ dịka dibịa ụnyọ nwaanyị Igbo na-ege ntị matakwa mata ụdị ego sọkwa agụ nwe ọ nwoke nụrụ gị mee gịnị debe gị n'ụlọ ego ojuru ụlọ akọ ị nwere ike ịgota ọkwọta ekeneze 10 ịlụ ọlụ na Banana Island 10 matakwa amata na gịnị nwoke debere gị n'ụlọ oke n'ọlụ gị mee gịnị irube isi dịka o kwuru mee gịnị iwedata onwe gị na mee gịnị rube isi ka udo mee gịnị udo wee chịa n'ezinụlọ biko achọrọ ka imetụta aka ife mgbaka na-ebute n'ezinụlọ tutu anyị abanye ọ na-ebute ọtụtụ ihe dị iche iche nne m anaghị ekwu ya ekwu nke ihe ọ kacha ebute bụ obi ọjọọ ọ na-ebutekwa ma ọnwụ enwere ndị na-esi na mgbasa ofu onye anwụọ ma ọ bụ ha abụọ maka ị gaghị abụkwa onwe gị maka n'ihi na ọ dị ka onye ebe mmadụ dara ule a na-ele n'ụlọ akwụkwọ ịbara nke ihe abụ n'ụlọ akwụkwọ ịbara daa onweghị onye na-eme ọ daa n'ihe obi adị ya mma ọ na-ebute ị gaghị enwe obi gị ị gaghị enwe confidence dịka bekee si ekwu ị gaghị enwe nkwuwa okwu ọ dịghị ka a ga-asị na ebughị mmadụ agba mbọ ọtọ n'ogwe agba abụ ọtọ ogwe ka a pịrị akụ maka ụmụaka mụrụ amụ n'ezinụlọ nke ahụ bụzi ihe ọzọ ọ bụghị ihe a ga-ekwucha taa n'ihi na ụmụaka na-akwụrụ ọtọ dị nke ha bekee na-akpọ confused ụmụaka na-adị confused ụzọ esi akwa onye ukwu karịrị akarị o si n'ebe ị nọ ọ bụrụ na ị lụbeghị ị ka na-abaghị ma ị lụọla alụọ ị na-emekwa ihe ị kwesịrị ime ọfọrọ nwa obere ka unu gbasaa Chineke bi n'eluigwe agaghị ekwe ọ dị mma nne dịka anyị na-aga n'ihu ịma na anyị kwere ndị na-ele anyị na-ege ntị na anyị ga-ewetara ha ndụmọdụ dị iche iche maka nchekwa ụgbọala ha achịghị m na anyị ga-enwe ike imezi mmemme nke a egwu kọwazie emekọzie n'ụwa ka sị na na-atọkarịzi ka mana nsogbu adịrị ka biko ụmụ Igbo na-ege ntị ọ bụrụ na ife anọ dị anyị mkpa biko na ọdụrụ anyị mkpa ọdụ nna n'obi ka anyị wetara ụnụ ya mana izu ọdụ na-aga abịa gbara n'uchele anyị unu ga-enweta n'uju nwetakwa ihe karịrị nchekwa moto ọkwa eziokwu biko asị nke onye tinye me gịnị ya zere ịma asị gị jide ka iji na-eme nke ọma mana asị gị raa ka iji ịma na nke na-eme gịnị adụrọ mma biko ọ bụrụ na alụmdi na nwunye gị nọ na-eje ka ọ bụrụ nke ga-agbasa biko jide ya ebe a jidesie ike biko nwanne m nwoke maazị dị mma nwoke ọma nwoke ji eje mba asịbụ ka ikene ndị Igbo biko bifa ya na maka na oge a na-akụrụzi kwarapụ ọ dị mma ndị Igbo na-ege ntị ana m ekene unu ama m na ị ga-anọgide ebe ahụ ị nọ ugbu a na-eme gịnị na-ele nkwa anyị ga na-akọpụtara gị site n'isi mbido telivishọn unu ewekwe n'iwe ọ bụ di na nwunye bụ ihe ọṅụ bụ ihe mmeri bụ ihe ọma ekwele ka nsogbu dị na ya mee gị ka ụjọ bịa gị ejighị ụjọ were anụ di na nwunye a na-eji ụkwụ anọ were akwụrụ n'ihi na Igbo si na anaghị ekwo mgbagbu were aghara ọgụ ana m ekele unu biko nakwa wish unu well dịka bekee ga-esi ekwu aha m bụ Chidebere Ogbuaja ana m asị kene ụtụtụ ọma na daalụ nwanne m nwoke daalụ nnọọ ka iji wee bata na iwe mee gịnị wee kụkọrịa anya ekwe n'ụbọchị taata ana m asị gị daalụ
biko anyị dịka ị na-ene anyị n'enyo dịka akwụbụ na mbụ biko ka isola na social media ya Instagram, Facebook, YouTube ijeba mmepe biko ị ga-afa ya agba ka efifie biko mana ebe ọkụba ahụ ka ị nọ biko onwe ihe ịchọ nnọọ ka ụwa fụ maka ya ọ bụ na biznes nke dị na warehouse anakwa ele na warehouse biko bịa kpọtụla anyị n'isi mbido anyị ga-ebe megide bupụta ya oweme gịnị ụwa afọ wee gbagbazie na-agafe afịa biko ị na-ekupụta nwa ị na-agba agbamakwụkwọ ị na-emepe chọọchị ife ọ bụ na ị na-eme nnọọ ịchọka ụwa wee mee gịnị wee fụ biko kpọtala anyị n'ekwentị ịgafe ka ekwentị anyị na-aga na ihe onyonyo anyị kpọla anyị n'ekwentị n'isi mbido TV anyị ga-abịa mee gịnị mee ka ụwa mee gịnị ka ụwa fụ ya biko ụmụ Igbo nke eji ejidesie ike biko ndị di na nwunye biko fụ na onwe unu n'anya were Chineke dịka okume gịnị wee filie isi ọ bụkwa ụtụtụ ọma na n'isi mbido TV